Maazị Daired Ikpechukwu bụ otu onye n'ala Igbo na-eme ejije nke ọma. Ọ bụrụ na ị mabụrụ, ọ bụbu onye isi Actors Guild of Nigeria, Enugu branch. Ụbọchị taa, anyị na ya nọ ka jụkarịa ya otu ihe maọbụ abụọ gbasara ndị na-eme ihe ejije. Onye na-anụ onye bụ Nwaada Ụzọamaka. Maazị Daalụ. Ndewo. Ndewo. N'ụbọchị taa, anyị na-afụzi ndị na-eme ihe ejije ha pụta na-asị ka a tụọrọ ha ego maka na ha nọ n'ụlọ ọgwụ. Nke mbụ m chọrọ ịjụ bụ, enwere nsogbu a na-enwekarị na ihe ejije na-eme na onye ọbụla na-eme ya o nwere ego na-abatara ya? Ihe menụ na ejije anyị na-eme mgbe m wụ onye isi ndị ejije n'Enugu steeti a na-akpọ Actors Guild of Nigeria. A bịara mee ka anyị nwee insurance policy for ndị na-eme ejije nke ga-eme onwe ihe merenụ ọ bụrụ na ndị mmadụ na-akwụ ụgwọ for insurance. Onwe ihe merenụ ndị insurance ebịa were aka were mee onye ahụ ya dị mma. Mana ihe ọzọ dịkwa ya na ya bụ na ndị otu anyị ụfọdụ otu ha si ebi ndụ ha na ịmala onye abịa mara ga amara gaa na-emezibizi ndụ ịhụ mmanya gaa na-aṅụ otu ọbụla ịhụ na-ebi ndụ ọjọọ. A ga-abịakwa nwee ndị nwere ahụ ọkụ ma ọ sị na onye a nwere ahụ ọkụ nke a na-akpọ diabetes. Dọkịta sị gị aṅụ na mmanya gị nwere nke emena nke a. Ndị a na-aṅụ eru ebe ndị mmadụ gbajikọtara ị na-aṅụ, ị gaghị enyere onwe gị aka. Mụ na onwe m dụkwara ha ọdụ sị ha ọwụ onye ọbụla ka a ga-akwụ nnukwute ụgwọ otu a na-akwụ ma Ọsụọfịa ma Liz Benson ma ndị ụmụ nwaanyị a Destiny Etiko na ndị ọzọ. Enwe ndị a na-akwụta ụgwọ na-enyeghị ihe. Tara ya ka ị nwee ihe a na-akpọ plan B, nweta ihe ọzọ ị ga na-etinye aka ka ị na-enweta ezigbo ego ị ga-eji n'azụ gị na ezinụlọ gị. Otu a m nọrọ, enwekwara m ike sị na a na-akwụtakwa m ụgwọ, mana enwere m ihe ndị ọzọ, biznes ndị ọzọ na-eme na-ewetara m ego. So ọ ya mere ịmalanụ anyị nwekwara ego a na-atụ monthly, annually na the guild. Ọtụtụ ndị a na-akpọ ndị wepụtara isi anaghị atụ. Ọtụtụ ndị mmadụ anaghị atụ. So ihe dapụtaziere onye ahụ abịa chekie ma ọ na-atụkwa ụtụ ma ọ na-anaghị atụ ụtụ ka a mara otu a ga-esi tụọ ego nyere ya aka. Mana anyị na-anwakwa Actors Guild enwere ebe a na-atụnye ego onye ihe na-eme esi ebe ahụ wepụta ego nyere ya aka. Onye dị in charge of that nwunye one of the best Nollywood actors na-actiala na Hollywood. Ya na Peter Edochie nọ na the same class. Yeah, so nwunye ya dị in charge and nwunye ya were a very great actor. So esi ebe ahụ eweta ego a na-enyere ndị mmadụ. M ga-echeta ahụ tụọ ya na-emecha a na-enyere ndị mmadụ aka. Enyela ọtụtụ ndị mmadụ aka, mana ịmala na ndị ama ama ahụ ọkụ mee onye aktọ asị na ndị aktọ niile na ahụ na-arịacha ha na ha nwụchala. Ndị dọkịta na-arịa ahụ ọkụ, bankers na-arịa ahụ ọkụ, jọnalist na-arịa ahụ ọkụ. Bụ na anyị mala etu amaghị ama otu ihe mete and ndị a na-akpọ bloggers. Ugboro ole ka edere na mụ anwụọla? Ọkwa m na-akpagharị ihe ọwụ mụ na gị na-ekwu. Edeela na ibu anwụọla. Ọwụ na ịdịkwa n'ịntanetị ị ga-agụta na ibu anwụọla. Kpọta ibu anwụbe ihe mere na enwere case akọtụ efukwa na-achọ ka ọ dị stable akpọrọ ya gaa obodo oyibo maka onwere ndị na-ekwela na ha ga-enye aka. And gị na mụ na ya na-akpa ịkpakwa nkata ya aka na-eme gị ihe ọchị, you know. So ihe mere na otu ihe mee ndị aktọ asị na ndị aktọ anwụrịchala na ha na-egbu onwe ha. Ya ihe mere. Okay.
Oh, anyị amaara na ohi ndị a na-eme ya na onye ọbụla na-arịa ọrịa ndị na ma dọkịta na-arịa ọrịa mana o nwere ụtọ ọ dị na dịka onye a maara ama ihe eme ya abịa na ịntanetị ndị ezinụlọ ya abịa na-asị ka atọrọ ya ego. O nwere nchọrọ ịjụ na the entertainment industry enwere mkpagbu maọbụ opportunities ọwọda apụta ka ha were ego ha kpatara na-eme ihe. Ndewo. Tutu m asa ajụjụ ahụ echetala m ahụ onye m na-ekwu Olu Jacobs. Ọnọkwa m n'obi. Nwunye ya onye dị in charge of ihe mere n'ụwa na ịma na ndụ ndị mmadụ dị n'iche n'iche. Otu esi zụọ onye ahụ ma otu onye ahụ si bịakwa n'ụrụ mmadụ. Enweghị ihe nọchitere akwụ ọgụ ụgwọ ire ụfọdụ ga-ewere ụfọdụ tinye n'ihe biznes. Onwe ihe nọchiri mana ịmala onwe ndị ha kpata ego ha ericha. Ka m nye gị otu example. Onwe mgbe m wụ team manager United Vasco da Gama. My players mgbe m asị ha save for the rainy day. But onwe ndị akwụkwọ ọhụ ụgwọ that day ha achọwa ha ṅụrụ mmanya gawa. Ewekwala iwe na nke a ga-ekwuchoro ụmụ nwaanyị gawa. Ya wụrụ aka ọrụ ha ha agaghị enwekwenu nke ha ga-edowe maka echi. Ịghọtala? So otu ahụ ka o si dịkwa na movie industry. Ha bịa onye enwe ike onwe otu enyi m mma na film industry. Aga m akpọ aha ya. Any day a kwụrụ ụgwọ ya eme birthday. Ọ ga-akpọzu ndị mmadụ nwekọta mmanya. Emechaa birthday taa next month enyekwu ya ezigbo ego maka a na-akwụlite egwu akwụlite ya emekwa birthday. Otu ụbọchị m jụọ ya sị birthday gị ọ na-agwụkọ agwụ nke anyị na-eme. O nwere ike after 2-3 days ya jụọ gị ma onwe obere ego iji ka inyete ya. Ọkwa onye apara ntuntu. O nwere ndị na-ebi ụdị ndụ. Onye ahịa ha anyị na-eji adụ ha ọdụ were ya nwayọọ. Anọla n'ihe a na-akpọ fast lane ka ibie ndụ ọfụma ka ibie otu Chineke gị si chọọ ka ebiri. Ọwụ gị iji aka fast track te ọnwụ gị. Onye ha anyị na-ada adụ ha ọdụ mana ịmala ọnụ ga-ekwunu bata onye ga-eme ga-agbakwa otu o si eme. O nwere ihe m chọrọ ịjụtụ ịma ile anya na Hollywood ndị na-eme ihe ejije ha ebe ahụ a na-adị enwe ụmụ companies na-abịakọta si na ndị ọbụla na-eme ihe ejije ka ha gote shares ebe ahụ na-ebikwe ndụ. Onwe ọdịka ihe ahụ na Nollywood ga na-enyekwa ndị na-eme ya aka. Nigeria ya siri ike enwe ụdị ihe ahụ. Anyị na-eti mkpu mgbe ọbụla gọọmenti bịa mee invest na Nollywood. How many governments may invest? Enwe ndị na-enwe film village. Ị na-eshoot film na America. Eshootula m na Maryland. Enwere film all those if you want and collapsible ka ha na-eji. If you want to convert this place to Imohia, an epic movie, it is that same place. At the end of a shoot, a collapse. It's a very simple thing to do. Government tinye ego na Nollywood. Anụrụ m na government in Enugu State na-achọ ịbanye into it. Agụtara m ya, and I'm this governor will do it. So that initially Enugu bụ the hub of Nollywood. Ebe a ka ị na-abịa. Ịkpọ ndị na-eme Nollywood na Nigeria. A lot of them live here. Ebe a ka ebe Peter Edochie bi ebe a. Patience Odrọkwa bi ebe a. Ekemowo bi ebe a. Ofiafulago Mbaka. Chiwetala Agụ. Daiwet Ikpechukwu ka mkpọkọ onwe m before m echefuo. So ha niile bi ebe a. Abịazie anọkọta ndị Asaba maka marketers that time no Onitsha market. So they
ọ ha na-akwụ ụgwọ eme ha anọkata asị ka ha buga ya Asaba na ọ ga-adịrị ha nso ebuga ya Asaba emewenu fim na Asaba a na-emejikwa mana Owerri mana ị na-ele fim emere eme dị mma ihe ejije ndị kacha mma wo ndị mere n'Enugu maka enwere Enugu ka ị nwere ndị retire as civil servants na-asụ ezigbo oyibo na-eme fim Enugu ka ị nwere Onitsha traders gụwama Ichiekie ma Peter Edochie he retired as acting general manager ABS late Dave Ihesie Radio Nigeria late Dave Nkelago Radio Nigeria so many of them ndị rụchara ọrụ bekee retire ma mụ na onwe m I was a senior manager in Nitel emala ọ ya na-eme bịa n'Enugu ịchọ reasonable elders ị ga-enwe a lot chọkwa ndị ụmụ nwaanyị ị ga-enwe a lot most of these young ladies Destiny Etiku started here Nkoli Nwansụka ndị Enugu nọ na Okay, anyị ma n'oge ahụ a na-enwetụkwa ụmụ businesses na-apụtatụkwanụ anyị chọrọ ịjụ ka the business structures oge ahụ si ma affect ndị na-eme ihe ejije ịdị na struggle ị na-enweta ego ịmala agwara gị na ihe a na-edepend kwa na ndị mmadụ ebe anyị hụrụ ma ụka m too onwe ma agbakwana mbọ Chineke a na-enyekwara m aka ịmara ha na Chineke gị na-agba mbọ kwụwa aka gị ọtọ nye gị etu a m nọ dịka ihe unu kpọrọ m n'ahụ ma na-eme ịgwa gị eziokwu akpọ m dị ihe akwụọ m ụgwọ lee shade m kpọfụtara n'ahịa wee hụ ma ọ ya shade otu ọ dị a na-aga ịmasị Christmas enweela m so many invitations inwe occasion ị na-aga akwụọ gị ka nye gị example oge Wike no Wike yes na-achọ ịzọ gọvanọ Rivers State one of my friends a na-akpọ Columbus Irosanga onye ahụ onye ezigbote fim ọ lecturer na University of Port o mere some of us invite anyị ga emechara that emere na Hotel Presidential Port Harcourt emechara ya kwụrụ ya ezigbo ụgwọ ka m nwere eziokwu aga m akpọ aha ya ebe a mgbe ya adịghị ka na otu ọ dịkwa na-aga Christmas enwekwara m invitations here and there ihe a na-akpọ ya show face enye gị envelope ma ọ brown ma ọ white ga-eti na bala you have paid your dues so ị ga-ejizi ma aha gị ahụ ma ihu gị ahụ na-enwezi ego na-emere onwe gị business enwekwa ihe m na-emeghe ugbu a with a business name but people ga-ama na ọmụnwe ha ga na-abịa steady ebe ahụ ọ advantage anyị nwere ọ dị mma o nwere ihe ọzọ m chọrọ ịjụ gị dịka isi kwuo na mmadụ dị n'ụdị ya bụ na a na-akwụpụta ndị mmadụ ụgwọ mana ozi otu onye si eji eme ego ya ka ọ dịrịziri ya mana ọ nwetụla mgbe ọ na-ada abụ onwe onye na-enweta ego due to contract issues ya mere onye ahụ ada mmụọkwa ada akụziri ndị na-eme ihe ejije ka esi eyuzu ego enwetụla nsogbu na-adịte otu ahụ ya a na-enwe seminar na-akụzikwara ha bata ịkụzie na onye kụziri o were ọdala enwebe ilu ndị bekee na-atụ as you make your bed so you lie on it enwe ndị ịma na mmanya free na-atọ ụtọ ṅụọ mmadụ echefu onwe enwe m a friend
ezigbo enyi m na movie industry ugbu a ahụ ọkụ na-arịa ọ gị na-eme dọkịta dictate na o nwere diabetes gwa ya aṅụra mmanya bata ihu ebe ọ na-aṅụ mmanya ọkụ na ihe niile nnọkọta m gwa ya sị ya emezile ha ya seremoni okwu mechie n'ọnụ ugbu a ha adịcha ya o nwekwara ezigbo enyi m ọ nọ na movie industry ọ na-ere mmanya nkwụ ọcha ya bịa nwee ofu diabetes a na-ekwu asị ya aṅụla mmanya ebe ahụ ọ na-ere mmanya nwunye ya bịa sị ya aṅụla ezigbo okwu esewe si ya chetakwa na sị ga aṅụla mmanya ya bịa ya resi mmadụ 1 cup ya ṅụọ 2 ya bịa ruo na ya nwee wound merụ ahụ n'ụkwụ and ịma onye diabetes merụ ahụ n'ụkwụ ọ naghị ya rụzie to the extent aka ọ tụrụ ya ụkwụ ọ nọcha for a long time ya nwụọ ụtọ ihe ị ga-eji aka dụọ onwe gị ọdụ ihe a sị m erile nothing in this world there's nothing that cannot wait. It's just discipline, willpower ka m ga-eme ihe a ngaghị eme ihe a ya anyị niile ga-anwụcha anwụ bata ka anyị ekpere anyị na-ekpere ọkwa ka mmadụ nọtụkwuo enwere ike enwe ndị ga-eji were nwayọọ na-anọtụkwu were ma ndụ mmadụ na-adụ onwe ya ọ ya ọdụ kacha mma karịa nke ndị ọzọ dọrọ gị ịmala ịpụta ebe mmadụ nwụrụ na ala abịa sị onye ahụ ndo ịbịa gasị ya I know how you feel. I'm sorry. You don't know how the person feels. So si ama otu o si na-efeel. So ọ ya ga-adụkwa n'onwe ya ọdụ. Ịghọtala? Ihe a lọk dụkwa na ya. Ekpere ndị Igbo na-ekpekwa ịmụcha nwa zụọ nwa ka nwa zụọ gị. Ọkwa otu isi dowe onwe gị, otu isi zụọ ụmụ gị. Otu a m nọ na aga m asị gị na eso m na ndị dị lọki. Anyị amụ otu ndị ahụ si amụ oge ahụ maka ebe anyị gara akwụkwọ akụziere anyị mụtara zụrụ otu ị ga-azụ. Ụmụ atọ ka m nwere, ụmụ nwoke na-abụ n'ofu, ụmụ nwaanyị na-abụ n'ofu nwoke. Ndị Igbo bịa mgbe ahụ asị gị nwoke ọkwa ụmụ m nwaanyị na-azụ m. Ha kacha elete mmadụ. Ha na-elete na ha ụlọ ha. Ndị nwoke na-aga ebe nwunye ha. Nwa m nwoke ọkwa sị na ya ga-alụ onye Jamaica. Atụfuru m ya ọnụ. Bata ụmụ m nwaanyị na-abụ nwoke onye lụrụ onye Igbo, otu na-alụ onye Yoruba, otu na-alụ onye Delta. Nke ọzọ nọ ka nke anọ ha na-anọkọta ruo birthday ma na-azụ ụzọ onye gị 3 years ago birthday m nke ndị nọ UK ha nọzi na Lekki na butere m ji ndụ m na-aga tụba. The best thing ị ga-enye any human being on earth is education. That's the best thing. Zụọ ya na Igbo school. Enweghị m ego otu ụmụ m gara na private school otu a ka m taa private university. Mana ọ na ha bara m uru na otu anyị hụrụ m ngwa gafe ole m dị gwa m na ha emega ya gaghị ekwe. So ihe na-akọwa na onweghị ga-enwe ike pụtasị no contract issues na-eme ya ada akwụpụta ya ụgwọ ihe niile pụtazi na otu onye si eri ego o nwetere. And this contract is a personal thing. It's you and ihe na-determine kwa mgbe ụfọdụ you have to package yourself well. Otu ị ga-esi na dị gara ka onye agụ na-egbu abịa kwụọ n'ụgwọ ụgwọ ndị agụ na-egbu. Idozikwa n'onwe gị na iwu mmadụ agwakwana gị ihe a ga-akwụ gị ka mmadụ. Package onwe ndị otu anyị gara ihe
etinye aka ebe a ụbọchị e mere ife dị iche alọnchiri ebute ihe enwe onye nke nwanya na-azọ everything si ya were nwayọọ were nwayọọ kwanụ nwayọọ ka ekpere n'isi gị rụọ ọrụ ya dịba dịka isi kwuo amamiwere go anya ochie ịmatago ihe ndị nke na-apụta kịta ị na-eme ejije ke ndụmọdụ ị ga-enye ha otu ha ga-esi na-adụsa ego ha ka echi onwe ya ga-apụtasị biko nụ arụ na-arịa m unu tọrọ m ka kama ka ihe ọ na-arụta ka o jiri ya na-abụ uru ka ọ na-amụba ka ọ dịka ihe a ghara na-emezi. A na-agwakwa ha kwuo n'onye ọnụ a na-agwa ha mana o nwere ndị ọbara na ọbara na ha gara iri isi wata otu onye ya rịọwa ego afọ arụ ọgịga ịrịọwa ego something ihe ga-gịnwa osisi ike your family abata karịa nke ịbịa gbasa ya n'ụwa niile ya dịzie ka a na-atụ ego atụkwala m ndị m tụkwara ego ehiela nne onwebekwana onye tọrọ m onwekwana onye ga-atọrọ m. Amen. Ihe ọbụla ka m ndị ụmụaka m na ụmụnne m ha ga-emenwu ya daalụ na ịbịa n'ụbọchị taa aza anyị okwu maka na ajụjụ a bụkwa na ajụjụ onye ọbụla na-ajụkarị dịtụ otu ndị mmadụ na-esi abịazi na-asị na-arịa ọrịa unu chọrọ anaghị ajụzi ọwa adaghị akwụ ha ụgwọ ka ọ bụ na ka ihe ha jide ego ha eme ya nwa ajụjụ onye ọbụla na-ajụ anyị ajụ sị ka anyị jụọ gị n'ụbọchị taa ka o si adị ebe ahụ mana ịkọwara na anyị si na a na-akwụ ha ụgwọ a na-akụzikwere ha nkụzi otu ha ga na-esi adụsi ego ha ijikwere ịbịakwana bịa yọọ sị ka ndị gọọmenti na-enyekwa n'aka ndị na-eme ihe ejije otu ọ na-asị adị mgbe ahụ a na-asị gị daalụ na ịbịa n'ụbọchị taa ịza anyị okwu imeela. Unu emeela ka m nwere ohere a kelee unu na studio unu mara mma ama m na enwere ụdị ebe a n'Enugu o nwekwara ndị m hụtụrụ nke a m hụrụ taa obi juru m ọ ga-adịrị unu mma.